ịma ife ihe eme ife ihe eji wee malụ anụmanụ nwanne anyị nwoke isi ya da alụsị alụ nugo nwaanyị obodo mana isi ya da alụsị ọlụ ịkpọ ya si ya nna abịagodu nna ịmakwana ọnụ nwaanyị obodo ịkpọ ya si ya nna ka ezi ka ife na-eme ezi imesi ya ama m na emesịa na ihe anụnụ nwaanyị be anyị ịmana nke a bụ nwaanyị eji azụta n'akwụkwọ obodo ịghọtago ama ka ma mi ya anaba anyị nụọ nwaanyị ma emesịa ọ sị mba nwa nwaanyị na-ana Naijiria nwa nwaanyị na Naijiria o ife ihe eji wee ma na that's your brother na isi ya da alụsị ọrụ ife ijukwara ya bụ ma ọ ya anụ nwaanyị be anyị ma emesịa mana ihe ọ ya asa gị bụ na nwa ya nwaanyị ya na Naijiria na nwunye ya na Naijiria ifu na ọ bụrụ ife ịsara ife ijuru ya ka ọ sa gị nwunye ya ọ na-ana Naijiria ka o jee visitie ka ọ na-ana Naijiria final asị onye be anyị ajọ onye ọzọ ọzọ iji gosi na ya pụgo iji gosi na ọ pụgo na savisi ọ saa ya ozugbo si gị na nwunye ya na Naijiria ijikwara ya si ya nna ama m ịmagonu ka ife obodo nye ijidenu nke ebe a nke obodo na iwe na-awara ada emesịkwa ịnara obe anyị ka ịnụọ nwaanyị ọ sị mba na nwa ya nwaanyị ya na Naijiria nwaanyị na Naijiria nwaanyị ọ bụ onye Naijiria onye isi na-adịrọ mma nwa gị nwaanyị ọ bụ onye Naijiria ọ ya na Naijiria jee kirie na-achịta azụ ka ọ na ọ ya na Naijiria final ka ọ ịnwụrụ ọ na Naijiria ịnwụrụ n'obodo a ọ ya na Naijiria because ama mmadụ one nwugonu wute ụmụaka mmadụ one mfugoro sinsi m bịara obodo a tipịagolu na ndị obodo tipịago nwaanyị obodo tipịala ya wute ụmụazị one nagoro n'anya m na-apụ na onye nagoro Naijiria jeze elimenu si na di m anago ka nnazia kpọrọ ụmụazị jeze zachi afa di ma nọchie vakansi di ya anụmanụ di ya wepụ na benni ya one nagoro nwa m nwaanyị ananụ Naijiria nwa m nwaanyị ananụ ọ na-ana Naijiria ka o jee visit ya na-achịta azụ ka ife ajọ oge bụ ya anụkwa nwaanyị na be anyị ma emesịa ịzaba ife ọzọ ofe ihe eji wee manụ onye eligoro eligi eli isi ya da alụsị ọrụ because ọ bụ na isi ya na-arụ ọrụ ọ ya asa ifụrụ na onye jụrụ dị ajụ ọsị na wafọ yo nke a ka ị na-ajụzikwa ajụ emesịa na akaba anyị bụrụ akaba anyị mgbe ọbụla otu wee bụrụ emesịa na eme ife akaba anyị na wafọ yo ịma na onye aka kwụ straight na ọma ife ọ na-eme mana ifụrụ na nke si nwa m nwaanyị ananụ Naijiria ọsa ya like that nwa m nwaanyị ananụ Naijiria eligo onye eli si ya da alụzi ọrụ eligo eli ndị a bụ ndị oyi agazi n'ụzọ fada amazi fefa na-eme akpana bụ grosari a na-egozukọ na-azụ ụmụazị a na-eto ọ na-etipịa ma brain ya ma amamife niile a na-etipịa ife ya sef akụkọ ọ na-akọzi ụda aka ịtasị because ọ pụgo final ọ na-akarịzi ụka ọ da-akọzi ka mmadụ isi na-asị igwa m ka levuru nke ịdị by now gị nwa na-eme n'ife onyonyo a ka elevuru nke ị by now ụmụ ewu